A na-ebulukwa mmadụ n'ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide ka o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanije ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanije ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọndambaki, ndị ochie ya fọndambaki. Ụfọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka adama. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbago ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanije ọnụ. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taata bụ ụbọchị Nkwọ, asị m na ọ ya pụtara anyị ihe ọma ma kwapụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ma anyị na jijiji anya ma anyị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị m onye si na ihe anyị ga-ere n'akwụ ya ma acha, asị m na mpam anyị abara nke ya. Onye si ihe anyị ji wee dịrị ndụ, anyị digbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọlụ, anyị nọgbuo onye a na ndụ. Asị m ifeọma meela anyị maka na adịghị ka ibe na-agụ akwa. Asị m ifeọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị omekụwa were aja ha wee fụ. Ise n'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about reincarnation in Igbo spirituality. Maka ndị ọpụta bụ izizi ha na-afụ m na our TV channel ma ọ bụ na our social media handles. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi ma ọ bụ lụọ ọrụ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer.
My mission is to help people live better life. N'ụbọchị taa agwara m gị isiokwu anyị ji bịa, mana bifo anyị gama n'iru ka anyị maa ọkwa dị mkpa. Ya bụ ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa aja anyị na-achụ n'igwe nke ọnwa Julaị ka na-aga n'iru. Anyị ga-achịkọta nke ọnwa a na ngwụcha ọnwa Julaị a. Ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Ọgọst, ndị mmadụ ebukubego ọnwa Ọgọst. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ndị na-esonye bụ na ya amarịgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, aja abụ aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị nwere lots of testimonies, mana ihe ọlụ anyị anaghị esi onye na social media ma ọ bụ na channel maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị bịara, mana ihe anyị chọrọ ịkọwalụ gị bụ na aja abụ aja a na-achụ n'igwe, and n'igwe bụ ike. Ihe chọrọ ka m kọwalụ gị bụ na ịchọ isonye na aja, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya 3 prayer request, then mee donation token to the account number maka ego ihe aja na ihe saraka. Ihe anyị ga-eme bụ na anyị ga-epresent ya prayer request to the entities of powers in the temple, na-achụzi aja na-aga ọfọ n'isi gị bido n'ọnwa Ọgọst 1st tiri ọnwa Ọgọst agwụ. Ọ bụrụ na anyị mesịa ya bọsị a ga-achịkọta ya, a ga-achụ aja dị iche iche to entities of powers, gbukwazie ebulu wee mesaraka. Sisọ ndị sonyere na aja, ndị nọ na WhatsApp, ka anyị ga-esendịrị ihe onyonyo etu anyị si wee chịkọta ya. Ya na ụbọchị anyị malitere ya bụ n'Ọgọst 1st. Sọ ndị nọ na WhatsApp, anyị anaghị esho ihe ọrụ na social media ma ọ bụ na channel TV, no. Sọ ndị nọ na WhatsApp ga-enweta ya. Ị nwekwaziri ike isonye anyị ebe ọ bụla ị nọ all over the globe, as long as you're under the sun. Distance abụrụ a barrier in our spiritual work in the temple. Then ka abụọ ọkwa ị kwesịrị ịma. Nke abụọ, ị na-enene our channel Eziokwu TV. Ọ bụrụ na ị chọrọ igo decoder Eziokwu TV channel anyị wụ SatView, ọ bụrụ na ị mara ebe ị ga-enweta ya, kpọtụrụ anyị, ihe enweta nwunye n'aka anyị. Nke abụọ bụ gwa ndị mmadụ maka Eziokwu TV. Na Eziokwu TV ị ga-amụta ihe dị iche iche gbasara ọdịnala na Igbo spirituality, and ka ị marụ ka esi eme ụfọdụ ihe na onwe gị. The purpose of coming on air to teach people is because I believe that as a spiritualist and as onye ọdịnala, you have powers ma ọ bụrụ na ị dị properly guided. Ime 70% of your spiritual work by yourself. It's only 30% ka ya dibia or your spiritualist ga-emere gị. Mana ọ maka na ịghọtara how things work, ma ọ bụ because you are not properly mentored on how to do those things yourself. Ị ga-ejenwu na mmiri je chụọ aja, ị ga-efeed wuchi gị, ị ga-echukwa ụmụ mmụọ dị iche iche, your spiritual forces. Ọ kachasị nke anyị na-akọwalụ ndị mmadụ, ọ bụrụ na ị na-esonyere anyị mana ebidobeghị ihe anyị kpọrọ spiritual exercise, ị create 5, 10, 15, 20, 30 minutes of your time daily for meditation and spiritual exercise. The man you are not serious. Nke ọzọ, ebe ọ bụla ị nọ, ị nwekwaziri ike ipe the temple visit ka ị nwee ike kpee ekpere, anyị kwubigazi okwu n'isi gị. Ya bụ ihe nchọ ka nkọwalụ gị, mana ka anyị gabazie n'iru n'isi okwu anyị ji bịa n'ụbọchị taa. Ụfọdụ ndị mmadụ na-anụ maka reincarnation, ịlụ ụwa, ihe a na-akpọ ịlụ ụwa, asịghị na onye alọrọ onye ụwa. Ụfọdụ ndị mmadụ a na-asị, is it real? Yes, abịara m taata ka nkọwalụ gị na ọ dị real. Ndị ma nkụzi mana nna ala ka iji ihe ọmụmatụ wee maalụ gị atụ. Okpukpere dị iche iche n'elu ụwa kwenyere na mmadụ na-alụ ụwa. Ka nkọwalụ etu ihe a si wee dị. Bido n'okike ụwa, mgbe Chukwu okike kere ụwa, ka ihe niile dị n'ụwa, ka ụmụ mmụọ dị iche iche, ndị anjelu nke ya, kechaa ya wee kee human spirit. Human spirit in the land of the spirit is unconscious of who you are. Example, ọ bụrụ na njụọ gị kere ebe ị nọ in the last 100 years, 200 years, you don't know. You don't even know that you have been existing.
Imano. You know why? Because you are unconscious of who you are. I mean, your true self, the spirit, man, that is real you. So, with that attitude, human being, human spirit, the inactive in the spiritual realm, God Almighty, in His infinite mercy, will decide that human spirit more opportunity. Ka human spirit will bro banyeni ihe a na-eme wee nye aka wee for that creation. Maka na human spirit will little spark of God bụ ihe dịrị ibe mmadụ. Ọnya ka mmadụ ji wee bụrụ spirit. Yes, abịa na ike dị n'elu na ike dị n'ala. Enwere layer by layer. Yes, enwere ike ndị dị n'okpuru ụwa. Ọ bara uru ka mbịa gụwaziere ya rank by rank. Mana ana m achọ ịgwa gị na enwere the throne of divinity. That throne of divinity is Almighty God. Then when they primordial beings, entities of powers, in the three world, Baratama to gross matter and down. Mana obere ọdịnala Igbo agbọrọ ya enwere ike sị gị ndị egere na ndị mbụ, ndị anụ kantana, ndị ichie, ndị a niile ihe niile a na-akpọ the entities of powers n'ọnụ Igbo. Agwazie gị na-enwelu the ike si n'anyanwụ na ọnwa, gwa unu nwere ike si n'ala, ndị ana akpọ the gnomes. Then gwakwa gị na-enwere salamanders dị na-adụ afụ n'ikuku, gwakwazie gị na-enwere ndị mmiri bụ 4 cardinal point. Ike anyanwụ na ana, mmiri na ikuku. Ọnya ka eji wee draft 4 cardinal points bụ Eke, Orie, Afọ, Nkwọ. Yes, Eke representing the sun, the masculine, while the Orie representing the water element. Then while the air, Afọ, representing the air element, the salamander, while the Nkwọ representing the land element, the gnomes. Bọsa ya akụzi nke a dị iche. Mana ihe chọrọ ka m nweta ebe a bụ na ka ị maa na ihe Chukwu Okike kechara n'ụwa wee hapụ ndị elemental beings and the elements si na animistic realms ka ha na-elekọta ụwa anya nọrọ n'ụwa. Ọnya kpatara ọ na ịmara na ihe niile ekere eke, call them all the elements are older than man on earth. Ịmara Chukwu Okike ka werogoro biblical story wee mara atụ. Ọ sị na Chukwu Okike kechara ụwa wee sịa ife dị, ife wee dị. Ọ sị anyanwụ dị, anyanwụ dị. Ọ sị kpakpando na anyanwụ na ihe niile na-eweta ife n'ụwa ha dị. Oke ana kee mmiri, kechaa mmiri, kee ihe ndị ọzọzi, kee all the elemental beings ndị na-eje ozi dị iche iche, the salamander, the mammals, the water sprite, the gnomes and rest of them. Now, wee sị na akwụkwọ Genesis na mmụọ Chukwu nọ n'elu mmiri na-agagharị. The spirit of God is upon waters. Gaa gụọ ya na Genesis. Ihe na-achịkọwala gị bụ na Chukwu Okike kechara ụwa. All the elements and the animastics are living here before man. Before man was created. Na Genesis 2 gbadatawa. Now, ihe na-achịkọwala gị bụ na Chukwu Okike mana human spirit, in the name of the spirit, enwere much sin, had the unconscious, therefore the inactive. Always okay. In His infinite mercy, he got human spirit down to earth. That is very cooler. Because earth is cooler than the upper region. Oh, yeah, but even Nando Kobi Akowal, again, were the elders, and were prosperities and powers. All here in our wooden D or the Nabolo, the chair, the elders, then will negative and then put the prosperities and powers. Here in our language, no you also know you, but people when don't know how he had it presented. Where's your more the teacher and I got in a member? But then I check while again,
Chukwu okike wee si oke ka enye mmadụ opportunity ka mmadụ bịa na gross material, mmadụ bịa n'ụwa ka mmadụ nwee ike mature. So human spirit na mature by experiencing. The only way you can mature is by experiencing. So because ihe emebere gị imagine mụta ihe. So human being was permitted to be here on earth in order to experience the earth, then mature by activities. That is the reason why man was created. I can tell you, na ọ bụrụ na mmadụ jụ na ọma eto Chineke, n'ihe niile Chineke kere eke na-etu ya. Ịghọtara ya? I can tell you, even the trees, the birds of the air, they are all singing Hosanna in the highest. So ihe na-achọ kọwalụ gị, ọja ka eji wee kwuo n'akwụkwọ na ancient book sị na ọ bụgoro na mba dum mba ọbụla jụrụ na ha ga-efe Chineke, they can be turned into hell. So ihe ọ pụtara bụ na ome mmadụ na-emere onwe ya. Ọ bụgoro na mmadụ jụ na ọ ga-efe Chineke, ihe niile Chukwu kere eke na-etu ya. Mana ihe na-achọ kọwalụ gị mgbe mmadụ enyeziri mmadụ opportunity to be here on earth in order to mature and go and become conscious of who he is, then and be able to contribute his own quota towards furthering creation. So ihe eji wee ke mmadụ bụ ka mmadụ bịa n'ụwa na mmadụ ihe eji wee ke mmadụ bụ ka mmadụ wee dị conscious of bịa n'ụwa ma chọọ fee Chineke wee ma chọọ wee nwee ike itozu oke ịbanye n'ogige nke aṅụrị so na afọda creation. Ka nkọwara gị ka m nwere nkụzi ndị ụka ọbịa ndị Rom wee mara gị atụ. Mgbe anyị na-eje katikizim na ajụrụ anyị kedu ihe Chukwu ji ke anyị, ọ sị na Chukwu kere anyị ka anyị mara ya, fee ya n'anya, fee ya n'ụwa wee binyerie na aṅụrị ebe n'ụwa ọzọ. Ịghọtara ya? So the purpose of eji wee ke gị mmadụ n'ụwa bụ ka mmadụ wee nwee ike ịdị matured, wee nwee ike ibinyere contribute his own quota from the spiritual angle. You got that? So only the purpose why man was created. So mmadụ ọbụla ekere gị maka ka inwe ike wee mature. Then every human being ekere ka inwe ike mature. Now enwere allocated time given to you and the purpose ihe a chọrọ ka ime n'ụwa. Because of all a chọrọ ka ị lụọ, enwere allocated time given to you. Yes, allocated time enyere obi abụrụ nke enyere ada. Ọnya kpatara na this earth, all of us will not live the same number of years. And one of his age, his years for every human spirit. And one of kama emel allocate to onye ọbụla depending na ọlụ onye nwere ịbịa alụ n'ụwa. But let me tell you one thing. No human spirit here on earth will be able to live his entire life in one earth life. Yes, you cannot live all your entire earth life in one earth life. Now, I will give an example. Let's say I give 1,000 years. Example, I will give 1,000 years. You will be on one car, will be, let's say 120. Ichigata ọzọ bie 80. Ichigata ọzọ bie 1 something again. Ichigata ọzọ etu aka ga-esi na-put into calculation till you complete that number of years assigned to you. Eji 1,000 years wee mara atụ. O nwere ndị nwere ike ịdị opportunity nwee more or even less. Mana ihe na-achịkọwala gị bụ na life is continuous in the sense that na mgbe ahụ ịbịa n'ụwa enyeghị opportunity. Ọ bụrụ na ibiro ndụ kwesịrị na ị ga-ebi, you will be given another life, another opportunity. And the purpose of giving you these opportunities for you to mature as a human spirit. Immature as a human spirit is when and otu ndị ichie. Ọdịnala kpọrọ ha ndị ichie bụ nwoke na nwaanyị. Etu a ndị ụka si kpọ nke ha the sense. Actually, ndị ichie na ọdịnala Igbo simply means the sense. So, ọ bụrụ na iso n'otu ndị ichie, you become higher being. Maka na once you iso n'otu ndị ichie, you stop reincarnating. Yes. Mgbe anwa iwego iburugo ịnọgo na
perfect. Yes, you're looking at perfect level, perfect realm. Now, ị ga-abụzi an authority. Yana ị support the other human spirit ka a na-amature. Iburu gị a guide. Iburu gị a strong guide. Now, ị nweziri ike a delegate gị ịbụ a super guide to higher being, higher human spirit, maybe a mystic. By the time ị na-agbagota na ndụ nke mmụọ gị, ka ị na-enwe higher ụmụ mmụọ na-eso gị. Ịghọtara ya? Ka mma alụ atụ. Mgbe ị bịa bụrụ lesen ịbụ captain na amị, enwere ike inwe ofu onye amị na-eso gị as ya bodyguard. Mgbe ị bụrụ major, o nwere ike ime increase to 2. Mgbe ị bụ colonel, lieutenant colonel, ị bụ lieutenant colonel, 3-star brigadier general and 3-star general. If na ya squad na agbagota, etu accord na spiritual life. When you are growing, etu esibeka na ụlọ akwụkwọ nwee kindergarten, nursery, primary, and rest of them. Secondary and mahadum, university. Etu accord na spiritual level. And what in agbagota, more and assign more entities to you. Now, agwagwa gị na onwere entities of powers na-echekwa obodo ọbụla. Yes. So etu a ka o si wee dị na mmụọ. So Chukwu Okike nyere human spirit opportunity ka ha mature on earth and join in further creating. Ị nwere ike ịmature to a level in the spiritual realm. You might be given assignment to be additional force to a mystic or to obodo. Depends. But at that time, you go very active in creation. But because when you are inactive, you don't even know that you existed. Now, hence, you're going to go more than mmadụ bịara ụwa ibicha aka nwa ọ bụrụ na draw at the end ọ bụrụ na draw perfect nyekwa another time. Mana at the end of the allocated time given to you, example, the total allocated time is 500 years. Example. Upon at the end of that total allocated time, you refuse to get better and mature in order to be useful in furthering creation, you will face the total damnation. All total damnation, and your name will be expelled from the book of life. All nyaka liberation na akwa makia. Na aga eweziga afa gị n'akwụkwọ nke ndụ ahụ, and your name will be expelled from the book of life. So the greatest damnation that will happen to you, mgbe fichapụrụ na book of life, you are no longer existing as human being, as human spirit. You first go the total annihilation. If at the end of allocated time given to you as human spirit, you refuse to mature in order to be useful and to help in furthering creation, then you face total damnation. All total damnation I can do about hell. Man, again, man, hellfire. The greatest thing waking happen to any human being is that total annihilation. Hellfire is as ihe ndị ajari creatory ka ewee tie fear even ndị mmadụ. A ga-agwa gị na ịgụọ gbasara ihe gbasara Jizọs, o nwere ebe e kwuru na he died and buried in the third day he descended into hell. So the word hell bụ okwe created in order to instigate fear n'etiti ndị mmadụ. Ụbọchị anyị ga-akụzi ihe gbasara hell, you understand it. Mana ihe chọrọ ịkọwara gị ihe a bụ na human spirit don't want allocated time. Even ka nwere ndị Juu maatụ, even ndị Juu kwenyere na n'ụwa ha megidere wee zie John wee sị ya John ziere ụmụazụ ya sị ya jee jụọ mgbe ọ nụrụ na Jizọs nọ, wee sị ya jee jụọ ya ma ọ bụ nyanwa bụ the Messiah, ma ọ bụ nyanwa bụ Elijah ga-abịa ọzọ, maka na ha kwenyere na Elijah ga-abịa ọzọ. So ha nwa n'onwe ha na-ekwenye na-asị ma ọ bụ Elijah bịachigara azụ n'ụdị Jizọs, ma ọ bụ Elijah bịachigara azụ n'ụdị John the Baptist. So ha nwa n'onwe ha kwenyere na n'ala ụwa ka mmalụ ga. O nwere ebe Jizọs, according to that allegorical story,
wee sị ndị ụmụazụ ya onye ka ndị mmadụ na-ekwu na m bụ ajụjụ ọ jụrụ ha wee sị ya ụfọdụ ose na-ebu John the Baptist, ụfọdụ ose na-ebe Elijah, ụfọdụ ose na-ewu one of the old prophet mgbe ochie bịachighara ụwa ọzọ. Ịfụrụ ya? So ndị Juu believe na anụ ụwa. O wee jụọ ha oke hapụzie na ihe ndị mmadụ kwuru mbụ onye ka unu na onwe unu si na m. Peter wee sị ya na ọ bụ nwa nke Chineke. Yes, mụ na gị nwa bụ nwa Chineke. Mgbe ọbụla ị na-ebi ezigbo ndụ, you are representing your God image. So by life you are living, you're supposed to be God representative. Mana ọ bụzie na ị na-ebizi ndụ the other way around, now you bring a disgrace. So, but what I'm telling you that n'elu ụwa dị real. Ekwodugodo nke Baịbụl ebe ọ na-asị and mgbe ahụ ọ zachara ha data ajụjụ anwa ọ sịrọ ha na onwere ihe dịka ịlụ ụwa. Ọ bụrụ na onwere ihe dịka ịlụ ụwa, he would have used that opportunity o ji wee sị ha na onwerekwa ihe dịka ịlụ ụwa. But o kwuru okwu ya, he remains silent ihe gbasara ya. Ịghọtara ya? And ndị Juu na onwe ha kwenyekwalụ na alụ ụwa. Igbo spirituality kwenye na alụ ụwa. Maka na ịlụ ụwa so na one of the oldest concepts. Ịlụ ụwa so na one of the oldest concepts. Ka nkọwalụ nwe nwere ajụjụ ụfọdụ ndị mmadụ na-ajụ. Ịlụ ụwa ọ dị possible? Yes, ajụjụ ịlụ ụwa dị possible. Ị nwere ike chechaa na ịlụ ụwa adịrọ possible. Mana enwere many accounts gosi na ịlụ ụwa dị possible. So ọ nwere ofu onye ka a ghara iji onye amat maka na o nwere ike ọ na-watch television a. Mana ihe chọrọ ịkọwala gị bụ na ịlụ ụwa dị real. Yes, ịlụ ụwa dị real. Mana ajụjụ ndị mmadụ na-ajụ bụ kedu ihe kpatara o ji abụ ọ bụrụ na ịlụ ụwa dị real, kedu ihe kpatara na mmadụ enwere ike ịmagbu onye ọ bụ in the previous earth life? The truth of the matter bụ na o nwere ọtụtụ ụfọdụ ndị mmadụ nọ n'ụwa taa, some mystics and some called ones, ndị dị privileged emere ka ha malụ onye ha bụ in their previous earth life. Enwere. Yes. Ihe kpatara ya bụ na a na-eji when you are entering the new earth life, asị na ị nọ n'ụwa kịta, a na-eji bandage cover agha anya to the extent na ị nwere ike ịfụ what happened in their previous earth life. Etu aka mgbe kọwara ya na spirituality. Ihe kpatara ya bụ na ọ bụrụ na akọwala gị in the previous earth life that you were a king, you were a king in the previous earth life, and in this particular earth life you are living now, you're supposed to play a character to experience what the subject. Yes, previous earth life you were a king. You were a king. You was a king. Now, but in this present earth life, actually, ka bụrụ a commoner. Ka ị wee experience ihe commoner asị n'afọ. Ma ọ bụ na iwu a king that suppress his subjects. Now, in this present earth life, actually, ka bụrụ a subject. Ka ị wee experience those oppressions. Ndị mkpagbu anwa ndị nọ n'oche ọchịchị na-akpagbu ndị their subjects. Ọnya ka eji wee mee ka ị bụrụ a commoner n'ụwa kịta. Ị nwere ike iyi ya previous earth life ọ bụ iburu nnukwute ọgaranya na-akpagbu ụmụ ogbenye. N'ụwa nke a ị kwesịrị ka ị bụrụ ogbenye ka ị wee nwee ike ịsị ọhịa ka ogbenye na-afụ na-ede sorry wee apologize ya for all the abuses he abused ndị mmadụ when in your previous earth life. Ị nwere ike bụrụ ogbenye in the previous earth life. In this life, you need to experience ọgaranya because mgbe ahụ iwu ogbenye, iburu ogbenye bụrụ amoosu, iwu ogbenye nwere obi ọcha, and you deserve ka ị testkwa the royalty. Ihe a niile bụ where anọ n'ụwa ụwa bụ ahịa. Ebia change gị another thing based on where you stop.
ị nwere ike stop in the previous earth life ebe ị na-ata afụfụ but ị na-ata ya suffering and smiling, keep doing good. Now o nwere ike at the point ị kwesịrị iribe eribe, ị nwere ike pass ya on. Now life is continuous. Ị bịa n'ụwa nka nwere ike ị na-eso ụtara n'elu anụ. Ị nwere ike ka fọgụ nwa to reap benefit of what you have done in the previous earth life. Ihe soul, ị nwere ike you might be allowed ka mụọ gị na family amụrụ gị taa. Ana m achọ ịkọwara gị na family amụrụ gị taa bụ ka ị wee experience ya ihe ị kwesịrị experience. O nwere ndị amụ with golden spoon. Ndị na-eto ahụ emeghị ihe mụọ ha na golden spoon, ha got their choice of schools, ha enjoy the life to the fullest. Mana o nwere ndị amụrụ na family with golden spoon. Ị na-agwa ha na ọ dị possible na o nwere onye nwere 10,000 naira na his entire account. May understand. Maka na since ya mụrụ ya, nna ya were rich man. Every month adọwiri ego na account. O jee school ọ na-eturu party. Ma na o nwere ụmụazị na-aga university mana ha na-agba moto, ha na-agba jeep, ha ji eje akwụkwọ from year 1. Ụmụazị amụrụ n'obi ọgaranya. So ị na-akụwarị ya na o nwere ihe dịka poverty, you will not understand. Maka na o mere experience. Somebody might even be telling you that no, ọtara na ihe siri ike. Onye a aghọtara na o nwere ndị na-aṅụ garị ka m na-agwa gị. Ihe ị na-aghọta mana ị mere experience. You cannot quantify your own experience with somebody that experienced it n'onwe ya. Ị nwere ike na-anụ na mmadụ nwere ike ịnọ n'ụwa tata ọmọdụrụ ọchọ ihe ọ ga-eri tomorrow. Ma n'ụtọ na-enwe nwa amụ n'obi ọgaranya. Is it possible? Because o nwere ụbọchị ịbatara, o nwere family ihe eje kịta ihe ha ga-eri from now till December adịgo sure. Ha need ọrụ ikpe ebere to have it. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwara gị m na-enwere purpose iji bịa n'ụwa. And enwere ihe a chọrọ ka ime experience. And I can tell you na ihe ahụ a chọrọ ka ime experience is one of the reason eji wee mee ka ị bịa ụwa na family si na-ebịa ụwa. Ịghọtara ya? Ọ bụrụ na a chọrọ ka ị experience ya nwa ogbenye tiri onwe ya obi aṅụrị na-agbasi mbọ ike from ewu nwa ogbenye ọ bụrụ ọgaranya. A ga-eme ka ebe ụwa na family ga-present that opportunity ka ị wee nwee ike experience that. Now ọ bụkwa nne ọ bụ na-achọrọ ka ị experience ihe ọzọ, etinyekwa na family ga-present opportunity ga-eme ka ị experience that thing. So ihe na-achịkọwala gị na family amụrụ gị was never by mistake. Mma amarụ gị atụ were onwe mma atụ ebe nkọwaziere gị ihe m chọrọ ịkọwala gị. Example, I Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Amụrụ m in a rich family with golden spoon. Ịghọtara ya? Amụrụ m n'ụdị ahụ mana o kwesịrị ịdị n'ụdị anwa. Mana ana m achọ ịgwa gị ihe merenụ. My grandfather was a rich man during his time. That olden days, ndị na-echi ọzọ bụ ndị ọgaranya. Ịghọtara ya? Ndị na-echi ọzọ bụ ndị ọgaranya. Ka m were ihe m maalụ asị n'akụkọ m nụrụ n'aka the oldest man in our own town before he passed on last year. Ọ gwara m na mgbe ahụ a na-echi ọzọ, one of the criteria a ga-eji wee chi gị ọzọ. One of the criteria bụ na ị ga-enwe ụlọ be gị. Ị ga-enwe ụlọ be gị. Nke a wofu. Nke abụọ, ị ga-alụ obi. Then ị ga-enwe ụlọ be gị, ị ga-alụ obi. Ọ bụrụ na ị nwere ụmụ ihe na-abụ ama echi gị ọzọ. Ichi ọzọ mgbe anwa dị expensive. Now, o wee bụ na that my grandfather onye dibịa ka ọ bụ onye herbalist. Eche watch a film The Rejected Staff. All my life story ka eji act that film. Now, ọ bụ a herbalist. Bụrụ a good man. I remember, let me give you a story.
when we are growing, we were told my my father na one year nwoke onye na kanosia. O nwere a parcel of land nchetalo. Oge anyị dị n'ụmụazị anyị na-eje akọ when we are in primary school there. But at a stage, emecha ndị nwe a na-abịa nara anyị ya bịa sarakwa dị ana kedu ihe mere nụ. Our grandfather then was a rich man in the sense bụ na mgbe gboo adịghị ele ha na-ele, mana ọ bụrụ na mkpajide gị ihe ị ga-eme bụ ichoo ofu ọgaranya mgbe gboo anwa jekwunyesi ya Okafọ na mkpajikwanụ m na nchọrọ ka nye gị my parcel of land ya dị ebe dị etu a ka inye m ego ole akpa ego ole dị etu a. Mgbe ọbụla m ji wetakwa ego m ka m werekwa a na-eme ya. So that my grandfather enwere many parcel of land nọcha na many locations ndị mmadụ ji wee bịa biri ego. Even nwanne my father nke dị ndụ na nwa nke nwaanyị gwara m na nna ha nwere many ana mana ndị mmadụ abịago sarụcha anya bụ ana, mana o nwere ofu ihe nna ha na-agwa ha. My father gwakwuru m ya na ọ sịrị ha o nwere ndị ọbụla o weela nyere ndị o nyere ego ha nye ya ana, ọ na-akọ ya ma na ọ ga-agwakwa gị nwa bụ nwa ya sị gị ụmụ ya na ana anyị na-akọ n'ebe dị etu a abụrụ ana anyị. Mgbe ọbụla onye ọbụla si na famili dị etu a wetakwa ego one dị etu a ha werekwa ana ụnụ etikwa ọ na-arụ ha ọmụrụ nwa na-etu a ka ndị a si mechaa from time to time those families abịa na-asalụ ya ana. Eso m nwa the last one asalụ in my before me. Eso m je kwa ana ahụ for many years before finally ajụzi ese ana ọwụ na ndị nwe ya abịago kwụọ onye nwe obere ụgwọ ha ji my grandfather then release ha that land. Ego a na-agwa ha my grandfather nyere warning si na mgbe ọbụla onye ọbụla si na lineage ndị ajị ya ana wetara ego na-edo etu a si etikwa ọ na-arụ ha ọmụrụ nwa and etu a ka esi mee. Fact mgbe ha wetara ego a na 80s ego a is useless, but my fathers because na nna fe enyego order they accepted it. And what that so my grandfather in my town afọ ọzọ ya wụ Eze-Ana ebuo onwere onye amara ya no as a good man based on ndị okenye njekwutelụ ndị mụ ya nụ. Ka nkọrọ ihe mere nụ nne m kọrọ m mgbe m na-etonite amụchara m ọfụ na-etonite ebe nwee conversion ị na-eme anya ebe ị nwere ike ịfụ small tiny sign ebe a yes conversion. So mgbe ahụ o nwere dibia my grandfather knows then o nwere dibia nsomiti na ụmụnna anyị then that dibia nwa ya na-abụ ya eze ebu n'afọ ndị ma buy of my amia eze ebu n'afọ ọ na conversion na-eme m oge a my mother wee kpoje m na nke ya bụ eze ebu n'afọ anwa. Eze ebu n'afọ anwa ịnụ kasịa m ihe anwa tesha m medicine na ọgwụ na ya ka conversion akwụsị. Mgbe o mesịara ya my mother wee jụọ ya si ya ego ole ka ọ ga-enye ya. The man burst into laughter. The man bido mụwa amụ start laughing. My mother na-asị ka ihe ọ na-amụziri ama ọ sị ya kedu ka anya nwa na onwe ebe eze ebu n'afọ ga-esi wee na-ana nwa Eze-Ana ebu ego maka na o nyere ya ọgwụ. Na Eze-Ana ebu was a good man na-treat ndị mmadụ na-arụ ọrụ dị mma nwere ezigbo afa. Ịghọtara ya nya ka ịghọta ya. So because of ezi omume ahụ o mere ọ na-emetụ anyị nwa mana ka nkọziere ya akụkọ nji wee kọta maka Eze-Ana ebu my grandfather. My father happens to be his son ya nso na-enyere aka nyere akpata ma mgbọrọgwụ ma ihe niile. So mana my father na-enyere nna ya aka bido jewe ụka ọbịa na o so na ndị gụrụ standard 6. Mgbe o jere standard 6 ya ihe ndị ụka ọbịa mere ha wee duhie my father ụzọ banye ịda agwụ ya na iso nna ya je na-emedo ihe agwụ bụ ihe ndị ọgọ mmụọ. So kedu my father mere o wee afa ndụ ọnụ ihe gbasara omenala wee jebezi ụka. Ije watch that film rejected staff ya pịa o wee jebezi ụka. N'ime na o jebeziri ụka anwa gịnị mere o nwere ọfọ nna m
nyere ya mgbe ọ na-achọ ịnwụ ọfụ na ọ na-achọ ịnwụ ọ daizi nna nna ya nna nna m nyere nna m. My grandfather gave that staff of the family to him. So my father do not a joker. My father do not a joker. Me human. O we were offer. Do not do casagoni sin. Where the better so we were offer them off when you mafia. My father Gioni away na Koromakuka. More than Koromakuka won't buy it to little. Mbido Patabego. And knock at that name up and down, ups and down. O we see na make it do offer, I make it a way to fold your flower. Man, they are no good one day. They are no good one day. On a metianobi. On a metianobi. Now, offer Nyatufru. When he keep a judgment so, he be humble. O well, offer, sick here, me. We will offer. Of food of to for offer. But offer judgment so. No ups and down, one day we're back here, when I be aware of man. Well, Kowalum. I had to when I feel well, Kowalum Simna. No, what he melono. Biaka Wokorobia, beyond about my mother. But one of one year, man, I do to the end of the to Fuja Waffle. Near to Fuja Waffle. Then, Nima there to was that your farmer. Or maybe the one day, Obi, remember even or fire to Fumariki, Messiah, so na family. Or we just hear bound to Fuda or foul, or no is good your hair. So that is how we lost our ancestral staff. Yes. All your guys were at film, rejected staff. I want to watch about that film. Go and watch it. So here me say no more to that of our way never so. So more than one so before all of time they had against so manner. To them one no jogo fan oka. They are contribute to go too much. They are my like come on one can do Kararequian. West ticket to the Okadaga before pasture on. Madam Bob pasture on the burden fell on me as the first son. Then my business we don't have a problem. Money on the shake to mana who did it. Madam Bob honors here, the whole burden fell on me. So back and you were just for the first time. Bana was yafa. A well put off for. See no more of 4 engines so would bend them. See what you want for. All far can you watch here? Watch you another of our. Or they can restore here in the back. But we go back carbona. Cash Africa the things we me. Or where would my father to food that or farmer? In me, my grandfather message. Or the cadet here back it be. It was a man. Now, where no more I want to my father. It was a I want to get my father to for far before my mother. But I'm both for far or far more for mother. So, what you were chopped as here, or far waking and so, go just here one of our dressy. But I want for the thing, Message Mona. No, now I'm telling my father, as you man, no Casimova. Or this year, guys, in every map, as you man, they go for a woman and where to food that you're for. Eh? Can I cheer you? Brumia, your barrier. Go a week and watch it that offer. If I'm not going to cut your 40 ton back to Yama. Oh, Yapatana, Ugochi to that temple. One all over I got my aim that offer. Macano call for call. So my father amateur that offer, I can go to more what is here, Tom. So then I check a while again. Your grandfather will be killing cadet back in order to repair the baby. So, like my grandfather was like, he reincarnated back in me in order to restore that family of four that was destroyed. And today, glory be to the gods, and restore that offer back to the family. And since then, ever since I restored that offer, things have been good for the family. Can you also not check over my care? Before the wedding, you na say, ọmụ na reincarnation dị real. Ọmụ na reincarnation dị real. Kedu ihe kpatanụnụ na mmadụ enwere ike ịma onye ọ bụ n'ụwa mbụ? Yes, ka nkọwalụ gị ya. If you brain mmadụ this year, this our earthly clock, ebe a ka the intellect dị.
So no this year you can intellect. Now abezie the academical niwe professor, neighbor king, neighbor nka, mobile nka, and all the knowledge you acquired on earth is in your brain. And don't forget that brain is earthly clock, the aqua, the spirit. So on each reincarnation email, you will discard this earthly clock, aqua. Then if you are coming in the next world, you need another brand new body. Now he brings here old soul in the young body. That small boy in our compound. In our fear snow berenwa, bu umado chi. Umazikita, you can have umazikita, make interview. If you not sense her, you go see no umazikita, adigo more matured. And I can tell you, no human spirit reincarnating over now. And one of what I can no for the first time. Honey never old body as old souls in the young body. Now here na check walagina. Mbawa example they were professor. Academic knowledge meaning now my decay. The brain so where decay. You hear prono with the spirit. Whatever knowledge the spirit you gather from your earthly experiences and maturity, call you where reincarnate here back with the fresh body. Man, that knowledge you will as a professor, I might carry along because that knowledge so ni Henry nana. No go now. So okay me or me dotazi onyovo kakwalo ki yes what ya. He de kuna noka mmadụ were memory card tinye na phone. Memory card I store experiences ihe niile the phone I record ọkwa eziokwu. Mgbe ọ wụrụ emepụ that memory card, ihe niile ahụ store na memory card, ihe niile ahụ iji phone ahụ eme store na that memory card, the phone ahụ dị empty. Etu ahụ ọ dị na the body. So mgbe ọbụla ihe ọbụla ị na-eme, the only mature experiencing is the one of spirit capture. All the spirit gave were incarnate here in the next world with flesh, brain, and fresh body. So what I'm telling you is that now all the information, who you are, where you are from, and all the academic knowledge is stored in the brain. And when the brain decay, everything went down the drain. So all nyabatana, everyone was in Abia with a clean memory card. You are coming with a clean memory card, on but an email otazi their previous earth life. The nature made it so that now makanema onye in the previous earth life. Onwere ike ime gị na brag. Onwere ike ime gị na egosi ka ndị nwa. Mana achọrọ ka ị ghara who you are in the previous earth life ghara ịbụ ogbochi na ihe ị ga-eme achieve n'ụwa nka. Ama ndị ghọtara ihe nkọwa. Ihe nkọwa alụ gị bụ na emere naturally na who you are in the previous earth life ka I wee get concentrate here where achieve ihe kwesịrị achieve in this present earth life. Those challenges of life you are experiencing now is to tell you that it's what you must pass through in order to become better spiritually, because without no challenges there won't be any champion. So what am I saying? Reincarnation is real. Why you don't remember your previous experiences is as a result of discarding your earthly clock, which brain, because whatever you are in the previous earth life, you're a professor, you're a king, is stored in the brain. So when the brain decay, everything goes down. It's only the experience that benefited the spirit that the spirit will carry over to the next reincarnation. Now, it can bring children of 10 years. Example, children of 10 years born with under one family, with the same blood. If you ask them questions, you will notice that some of them are more intelligent than others. You understand? Ihe mere ha ji were more intelligent than more than their age mate is as a result of individual spirit maturity. Some of them has been in this earthly life maybe 4 times. Imagine amamihe onye bịagoro n'ụwa 4 reincarnator
4 reincarnates wee compare onye na-abịagoro 2 or 3 maka na onye bụ mmadụ ụzọ sibe ite na-ebi ụzọ enwe mkpọpụ ite na mkpọpụ ọkụ. So ya ọnya ka m na-achịkọwara gị na ịfụ ụmụazị of the same year bracket eme ihe interview ịfụ na amamihe ha na o nwere onye n'ime ha nwere ike inwe nnukwu amamihe wee dụwa afọ ndị ọzọ to show you na that particular person wu old soul in young body. Ka m kwụsị ebe a ama ndị ịghọtara ihe nkọwa. Ọ bụrụ na ịghọtara ozi ọfụma na o nwere ihe ịghọtara, send alụ message na WhatsApp na-agba nke bụ ya akọwa ya ọfụma. So ihe m na-achịkọwara gị bụ na reincarnation dị. Yes, enwere reincarnation. So ya nwere reincarnation. Ọ bụrụ na ị nwee ajụjụ ọbụla ị nwere ike ịjụ ma ọ bụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa, aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa nke ọnwa Ọgọst, ma ọ bụ na ị chọrọ ka a gbaala gị afa miri emi, send ya meseji na nọmba na-achịkpọ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Send a message na nya bụ nọmba. Send a message na nya bụ nọmba maka ịgba afa ma ọ bụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Ndewonu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọm ayịyọ ekpere n'isi ndị niile sonyere anyị all over the globe. Ndị na our fans are children of the temple and the friends of the temple. Asị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ihe ọma mezuola ụnụ bido n'ụbọchị taa wee dịrị gaba n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ise. Sonyekwara anyị our social media platform ndị nọ na YouTube, Facebook. Ọ bụrụ na ị chọrọ ka Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu, na ị chọrọ afa miri emi ma ọ bụ na ị chọrọ ọrụ mmụọ ọbụla dị iche, I love you all. Send message na my WhatsApp, special WhatsApp number 0805 7837 672. I repeat, 0805 7837 2. Ka ị chacha with me direct. Ya gazie na ọfọ ka ọ dị na